Na aka wetalụ nzu wetara ezigbo ibe, aka wetalụ nzu wetara ndụ, aka wetalụ nzu wetara awele, aka wetalụ nzu wetara mma. Anyị ewelu nzu wee bịa taa anụmanụ nya bụrụ na mbọ nya bụ ụbọchị Eke. Anyị asị ka emepụrụ anyị ọkụ ibele, mụdere anyị ọkụ ndụ, mụtara anyị ọkụ akụ, mụdere ọkụ ibe enwe enwe. Anyị bukwa n'iru ka anyị bute mma, anyị gbuo n'azụ ka anyị bute mma, anyị gbuo n'aka nri ka anyị bute, anyị gbuo n'aka ekpe ka anyị bute mma. Nsi dododo ka anyị na-ekwu okwu ya. Ọra niile nọ na mmiri nsị ụnụ bịa tụọ nzu. Ọra ndị ma na ndị ma mụrọ nsị ụnụ bịa tụọ nzu. Akwa ọkada nọ na mmiri nsị ụnụ bịa tụọ nzu. Arụsị nwe mmiri nsị ụnụ bịa tụọ nzu. Ndị dada nọ na mmiri nsị ụnụ bịa tụọ nzu. Bịakwanụ tụọ nzu Eke maka na chi eboluwo. Onye chekwara ya ajiji ajiji etakwa isi onye anwụ. O chekwara anyị mmafụ mma, o chere anyị njọ pụ o chere ya ọganihu pụkwa ọganihu. Ya bụ ọfọ. Ee, na-agọpọta anụnwa na-asị na ọ dịkwanụ mmadụ ochite chekwa nkwụ ya sụọ na agbọ betete onye nwụfe ya na-ele. Nsi biko kwere nke unu ebusowo ndị na-ebuso anyị agha, unu ji-ebusowo onye anwụ agha anwụta. Ibe anyị na-ekwu okwu ebe ọ bụla anyị si akụta ibe anyị na-eri ya gawara anyị were were ya bụrụ anyị udo. Ise.